I believe that the majority of the Igbo people, in their hearts of hearts, honestly, would rather see Nigeria remain one. But that is, in fact, in this particular chap called Ojukwu, and I know his ambition. I've been with him. I've served with him in the army before, and I know him. Akwana Ojukwu si ka ndị Igbo nwere onwe ha gowa na-ajụ ọgụ wee setie onye ọbụla n'ọsọ nne amaghị nwa amaghị nne ọtụtụ ndị ka agbagburu ọtụtụ ndị ka akwachisiri ụlọ ha agụ wee jide ndị mmadụ wee meghe ihe kwashọkọ na ọrịa dị iche iche wee tụtụrụ ụmụ Igbo na-egbu osisi Ikemba wee wepụta ogbunigwe ka ọ ga-eji lụsi ndị ugwu ọgụ wee lụgide ọgụ a site n'afọ 1967 wee bata 1968 wee lụgide ọgụ a wee bata 1969 batazie na 1970 ike wee gwu onye iru na onye azụ. Achọrọ m ka unu lee ihe mere mgbe a lụrụ agha. Ọtụtụ ndị Igbo anyị enweghị obi obibi, ọtụtụ enwe akwa ha na-eyi, ọtụtụ bi n'ime ọhịa maka agbara ụlọ ha ọkụ. Leenụ ka esi gbusịa ụmụ nwaanyị ndị nọ na di ma ụmụ nwaanyị ndị dị ime ma ụmụaka otu a na-egbusisi. Ọtụtụ hapụrụ ihe ha nwere n'ugwu gba ọsọ ndụ ha. Igbo na-ege ntị, leenụ anya, ana m ekpe ekpere ka onye iro m taa ahụhụ ụmụ Igbo tọrọ n'agha. Awolowo wee tinye iwu na sọsọ 20 naira ka ga-enye onye Igbo ọbụla nwere ego na bank. Ma ị nwere 1 million ma ị nwere 20 million, 20 naira ka ga-enye onye Igbo ọbụla nwere ego na bank. Site na 20 naira ahụ ka ndị Igbo jikwa bido ndụ ọzọ. Mana o wutere m n'ime ihe niile a mere Igbo amaghị ihe. Onye Igbo gaa na Zamfara ya arụ ụlọ 20 million, rock factory 1 billion, mana ị gaa na village ya ọ rụtara ụlọ 1 million. Ole mgbe onye Igbo ga-amara ihe? Ana m asị onye Igbo arụrụ ụlọ na mba ọzọ, kama ị na-arụ na mba ọzọ chetakwa ebe nna gị. Adị ama Nigeria dị ime, onwe onye ma ihe ọ ga-amụ. Ọ gịnị butere agha? Akwa makara ndị Igbo gụrụ akwụkwọ ọfụma wee jide nchọkwa dị iche iche. Ndị ugwu wee nwe anya ụfụ bidozie na-egbusisi ụmụ Igbo, na-emebisi ihe ụmụ Igbo. Ngwa leeni ya, ekwetara m na one Nigeria. Anaghị m ekpe ekpere ka Nigeria nwee nkewa, ma ihe m na-ekwu bụ mgbe ụmụ Igbo gbachọrọ ọsọ agha, echekwa m si na ugbu a ụmụ Igbo ga-amara ihe. Unu echefula na otebe aka ndị Igbo gbara ọsọ ka na-akpọ ọsọ Abịọla n'afọ 93. Ọtụtụ ndị Igbo nwụrụ n'ụzọ mgbe a na-agba ọsọ Abịọla. Lagos steeti wee tọgbọ chako maka ndị Igbo hapụrụ ihe niile ha nwere wee gba ọsọ. Ya ka m ji na-asị ụmụ Igbo, unu echefukwala ihe abụọ merenụ mgbe a gbara ọsọ agha ya na mgbe a gbara ọsọ Abịọla. Maka mgbe ị na-edoziri onye ọzọ obodo ya, ka ọ pụla gị n'obi na ị ga-ala ala. Maka mgbe a gbara ọsọ agha na mgbe a gbara ọsọ Abịọla, ụmụ Igbo hapụchara ihe niile ha nwere wee gba ọsọ a. Ngwa leenu, onye nwere mansion na Lagos gba ọsọ kpala obodo ya, enweghị ihe ọ rụtara, ebe ka ọ ga-ebizi? Onye rụrụ ụlọ, rụọ shop, rụọ plaza, rụọ ihe niile, ọsọ wee gbaa, a na-enwe ihe ọ rụtara n'ala nna ya, ọ ga-ebiri elu ka ọ ga-ebi n'ime ọhịa were ire gị gwa eze gị ọnụ? N'afọ 1957 Abubakar, Zik na Awolowo gara okwu ihe gbasara independence anyị. Today is Independence Day, the 1st of October 1960, and Nigeria is now indeed an independent sovereign nation. Nke anyị mechara nwetakwa Queen Elizabeth wee bịa obodo anyị bụ Nigeria. Obere nwa wee chiri flawa were tinye ya iji wee si ya nnọọ. Queen Elizabeth wee were akwụkwọ independence were nye Abubakar. Ọ ya kpatara ndị ugwu ji si na ọchịchị bụ nke ha, maka na e were akwụkwọ independence were tinye onye ugwu. Mgbe e mere election na 1964, nsogbu wee bido na Nigeria. Ọtụtụ ndụ ka gafere. N'afọ 1966 January 10th, ndị amị wee chọpụta ihe na-aga. Ha wee gba izu otu ha ga-esi were ike bata n'ọchịchị. Ewee gbuo Ahmadu Bello na Kaduna,
eji egbe wee gbarisi ụlọ ya. Nke a mere na July 29, 1966. Gịnị wee mezie? Ewee gbuo Tafawa Balewa na Victoria Land. Ewee gbuo Akintola na Ibadan. Mgbe ahụ ka nwaanyị na nwoke bụ Aguiyi-Ironsi jiri goro n'ọchịchị. Gezie ntị ka ịnụ ihe o kwuru. The military government in Nigeria has taken over the administration of the country. Na July 29, 1966, gịnị mekwara ọzọ? Ndị amị ndị ugwu wee gbu izu otu a ga-esi chụpụ nwanne anyị nwoke a n'ọchịchị. Molitara na Theophilus Danjuma bụ ndị isi n'izu agha gbara otu a ga-esi chụpụ nwanne anyị nwoke n'ọchịchị n'afọ 1966. Ha mechara gbuo ya. Gowon wee wuruzie prezidenti. E nwere ihe gbara mmegharị mgbe nwanne anyị nwoke nọ n'ọchịchị. Ndị ugwu wee na-eti ha chịrị nọrọ onwe ha, a chọrọ ka ekewa. Mana ozugbo nwanne ha nwoke bụ Gowon bara ọchịchị, okwu ewee chenji, akọwazie ihe ọzọ nwa Naịjirịa. Ọnwụ nwanne anyị nwoke a bụ Aguiyi-Ironsi nwụrụ n'aka ndị ugwu. O wutere ndị Igbo nke ukwuu. Unu mazi ihe ọzọ mere? Ha wee chụpụ ndị Igbo n'Ibadan. Ọmkpa nke iwe were Ojukwu. O wee si na Igbo kwesịrị ịnọrọ onwe ya. Mgbe Gowon chọpụtara na Ojukwu bụ onye isi ndị Igbo, o wee si ha ka ha gaa na Ghana ka ha kpezie. Unu legodi na Ojukwu anya ọfụma, unu ga-ahụ na ọ na-achị maka ọ ma na ndị Igbo na-ata ahụhụ. Gowon na-achị maka na ọchịchị nọ n'aka ndị ugwu. Unu lee mmadụ abụọ anya ọfụma, unu ga-ahụta na Gowon kuru nne na-eli maka ọchịchị nọ ha n'aka. Mana ile Ojukwu anya ọfụma, ị ga-aghọta na o kuru nne ka o lie maka obi ọjọọ ihe a na-eme ndị Igbo ọgbọtọ ya. Ihe a nwoke hụrụ ndị Igbo n'anya. Gwagodi m onye Igbo taa ga-ahụ ndị Igbo n'anya ka Ojukwu. Ụfọdụ ndị Igbo anyị si ahụrụ ndị Igbo n'anya gara n'azụ na-eri bribe n'aka ndị ugwu. Otu a ka ha siri Ojukwu. Ndị niile rere ndị Igbo n'oge ahụ ma ndị ka na-erekwa ndị Igbo ruo taa, Chineke ga-egbu n'ikpe. Mgbe Igbo gbachara ọsọ agha, echekwa m sị na ugbu a ụmụ Igbo ga-ama ihe. Mgbe Igbo gbachara ọsọ agha, ewuchi m echekwa m sị na ugbu a ụmụ Igbo ga-ama ihe. Mgbe Igbo gbachara ọsọ agha, echekwa m sị na ugbu a ụmụ Igbo ga-ama ihe. Mgbe Igbo gbachara ọsọ agha, ewuchi m echekwa m sị na ugbu a ụmụ Igbo ga-ama ihe. Mgbe ndị Igbo gbachara ọsọ agha, echekwa m sị na ugbu a ụmụ Igbo ga-ama ihe. Mgbe Igbo gbachara ọsọ agha, ewuchi m echekwa m sị na ugbu a ụmụ Igbo ga-ama ihe. Mgbe ndị Igbo gbachara ọsọ agha, echekwa m sị na ugbu a ụmụ Igbo ga-ama ihe. Mgbe ndị Igbo gbachara ọsọ agha, ewuchi m echekwa m sị na ugbu a ụmụ Igbo ga-ama ihe. Ụmụ Igbo ole mgbe unu ga-ama ihe? Ụmụ Igbo ole mgbe unu ga-ama ihe? Mgbe a gbara ọsọ abịọla, ewuchi m echekwa m sị ugbu a ụmụ Igbo ga-ama ihe. Nke anyị bụ nke anyị, nke m bụ nke m. Ụmụ Igbo ole mgbe unu ga-ama ihe? Legodu na ụmụnna anyị ndị nọ n'ugwu Awụsa, Boko Haram wee na-egbusi ha. Mgbe ndị Igbo gbakwara ọsọ agha, echekwa m sị na ugbu a Igbo ga-ama ihe. Mgbe ndị Igbo gbachara ọsọ agha, ewuchi m echekwa m sị na ugbu a ụmụ Igbo ga-ama ihe. Ọchịchị si n'aka Gowon bana ke Molitara, si n'aka Molitara Mohammed baya n'aka Obasanjo, si n'aka Obasanjo baya n'aka Shehu Shagari, o si n'aka Shehu Shagari bana n'aka Buhari, o si n'aka Buhari bana n'aka Babangida, o si n'aka Babangida bana n'aka Shiniko,
Osinaka Shiniko Banaka Abacha Osinaka Abacha Gana ke Abdulsalam Osieba Mpo Matakwanaka Abasanjo Ebo tipuru kaki wetiriza agbada Osinaka Abasanjo Banaka Yaradua Osinaka Yaradua Banaka Goodluck Jonathan Igbo kamjuke nunu kemgbe egbuchara agụ ire nsi onye Igbo ole barala n'ọchịchị ahụ ihe na-emekwana anyị si anyị n'aka nkewa n'ufe obi ndị Igbo anya hụ onwe anyị n'anya ngwa lenu enwere magazin nke m chọrọ igosi unu n'ime magazin a edere Nigeria nwere ike ikewa mgbe na-adịghị anya enwere ọtụtụ ndị ajụrụ ajụjụ n'ime magazin a ndị dịka Asare Dokubo o wee sị nnukwu ihe ọjọọ ha mere bụ adịrị hụ Igbo ukwu mgbe a na-alụ agha ka ha wee gbudesi ike o nwekwara onye ọzọ dere ihe n'akwụkwọ ahụ bụ nna anyị Chinua Achebe isiokwu ihe ahụ o dere bụ ihe mere ji kpọọ ndị Igbo asị o wee gaa n'ihu si ofu ihe butere nke a bụ na omenala ndị Igbo pụrụ iche ana m ekpe ekpere ka ọgụda ọkwa nke ekewa mana Igbo tụrụ ilulu si akụrụ ụlọ orute ụmụnna mgbe ụmụ Igbo gbachọrọ ọsọ agha echekwa m si na ugbu a ụmụ Igbo ga-amara ihe unu marakwa na a na-esite n'ụlọ mara mma wee pụwa ama unu marakwa na onye na-akụ flawa n'ubi onye ọzọ ụbọchị ị ga-ana kedu ka ị ga-esi eforo ya ị na-azụ ana na-arụ ụlọ n'obodo ndị ọzọ asị m gị ịlawa ị ga-ebu ụlọ n'isi hikwa asaa n'anya maka onweghị onye ma ihe echi ga-eweta ụmụnne m legodinu ka esi na-egbusisi ndị Igbo n'aha Boko ọ bụ gịnị ka ndị Igbo mere n'ala ugwu n'agbanyeghị etu esi na-egbu ndị Igbo akpọchisikwe ntị ka na-aga ụbọchị niile ajụjụ m na-ajụ wee bụrụ ọsọsọ ndị Igbo bụ ndị furu ego n'anya asị m unu zaa m kedu ihe butere ụdị omume a n'ebe anyị nọ kedu ka anyị siri fụ ego n'anya karịa ndụ anyị na ebe a na-egbu anyị kwa ụbọchị ebe ahụ ka anyị ga na-aga ọ bụ omume ndị nna nna anyị ha metere na-achụgharị anyị ka ọ bụ gịnị ka Chineke mere anyị ebere o nwedịrị ebe e gburu aja ngwere na-anọghị mbanụ maka ndụ unu anya nke ọma o na ndị ugwu ji ihe gbasara Boko were na-emesa ndị Igbo omume ọjọọ na-egbusisi ha ma ọ bụrụ na ị na-eru anya nke ọma ị ga-achọpụta na ihe gbasara Boko a bụ sọsọ n'ala ugwu ka ọ na-ada ọ naghị ada n'ala Igbo nke o ji adakwa nna na ofe mmanụ ị na-eru anya ị ga-ahụ na ihe ha na-achọ ịgwa anyị bụ Igbo laa ha jiri ọnụ gwa anyị na anyị bụ otu ha ejirikwa omume gosi anyị na anyị abụghị otu kedu nke anyị ga-esozi ọkwa nwanne anyị nwoke Jonathan nọ n'ọchịchị o were dị etu a ma ya fọzie mgbe nwa Diana nwa afọ Igbo bara n'ọchịchị kedụzie ka ọ ga-adị ọkwa ndị Igbo na-atụ n'ilu si na a na-esite n'isi ahụrụ amara ụtọ nsị mgbe anyị na-eme nnyochasị Igbo mara ihe o nwekwara ndị ụmụnne anyị ndị nke si ugwu bụ ndị nke anyị jụrụ ajụjụ ihe ha gabigara n'obodo ndị ugwu unu gee ntị ọfụma ka unu nụ ihe ha kwuru ihe anya hụrụ ọnụ kọọ ya ya mere atagidere m ahụ n'ala Kano gba mbọ asa onye Igbo nwee investment nwere n'ala Kano enwegasị m shọpụ dị iche iche kpata ego igwesị ịma na ndị Igbo na-agba mbọ agbara m mbọ dịka onye Igbo kwụwa 2 dekin kwụwa 1 dekin mana nwanne m mgbe ihe asa etiri mana achọ otu m ga-esi were kpọrọ ụmụaka m enwere m 4 children ha na-aga akwụkwọ ha niile nwezikwa ike na-aga skuul eriela nri akwa erie nri agụwa akwụkwọ ma because of ego nne adịghị ahụbeghị ka eji agakwa onye ọbụla nọrọ n'ụlọ ma nwaanyị m ụtụtụ onye ọbụla na-ebe akwa ijigo n'ego eji ịpụ apụ ga zụọ nri wahala so mgbe ihu ya kara nkụ ma na-achọzi otu m si ere ụlọ a eji m 10 million wee rụọ 2 dekina
even nke one day kina ego spend the aka maka almost 8 million or 8 points. Can't you remember? Maka a very standard duplex house. But man 2 day kina ere me 350,000. Ebe na cho tem sha boloto maka. One day kina mo owo ye kwara azu. E nwere ndị ga ha na-ekwe gị 150, na-ekwe gị 200. Ofu onye manage wo ye kwere m 200. Masị mapụ onye ana. Nda ugwu a were lola. Mele ya re 200. So nwanne m biko an kisoro m kele Chineke na m bịara obodo asef. Maka ọtụtụ ndị mmiri ha wu ndị Igbo na-azụ ahịa. Ma nebom na-azụ ahịa. Ha nwụrụ anwụ. E nwere nwoke ji family ya ma ụmụ ya niile ma nwunye ya ma anọ n'ime ụlọ ndị ugwu abịa n'ụlọ ahụ gba ọkụ ma nwoke ma ụmụ ya niile ụta ka shire ihe anya hụrụ ọnụ kọwe ya nwanne ihe m fụrụ n'aka ndị buku nwanne m cheta ife adị m ka m bewesa akwa maka na ife fụrụ akarịa o nwere ife niile m gbara mbọ ka m fụ na m nọ n'ugwu mana o kwere m ife even if ngwa afịa m shop m enwechara m shop atọ onye aka esi wee kpatasịcha shop m nebo m o nwere nebo m na ya nọ n'akụkụ maka ife mere nebo m ọ na-esi wee gbuo na fasị nebo m na ya pụta n'ime shop chụsịsịa kọstọma ndị nọ n'ime shop were banye ebe anwa were mma fụgbuo ya nwanne ụjọ baa m ahụ ọsọ ka m ji gbapụta ebe ka m gbakwa na-aga bọmbụ na-ada n'elu na-ada na o nwere ebe mma m gbajiri nwanne n'elu nkwado niile m gbara n'ugwu Hausa ha niile abụrụ n'elu na-akpa m n'elu ebe ahụ na ala Igbo 3 days kene m lụrụ bọmbụ atụrụ ya dịka n'ụlọ m ka a ga-atụ bọmbụ were tụrie 3 days kene m lụrụ ịma ego na m jere ya espendiri m ezigbote ego up to 18 million naira my brother m ji wee n'ụlọ anwa my brother otu aka m siri gbara oke ego na m sịkwa ka m wee na-ama na-ejikwa maka na aga m ga zụọ 9 plot of land 9 plot of land ahụ ma documents mo n'ife niile m wee nji wee zụọ data na aka nche niile nọ n'ụlọ agbalị ga-agbalị nwanne igbe ebe ife a si ewute m na n'ụlọ nna m enwerọ m ya bụ ofu mkpụrụ ụlọ n'alụ m enwerọ m nwanne mgbe ọ na-eme m nọkọta ya na-asị na ụwa ọzọ m ga-abịa ya bụrụ nnọọ na nwụ mebi gọvanọ ọ prezident ka nsị ndị Igbo anyị na fanwa espendizi na ego n'obodo na ụlọ obodo fa nọtụkwanụ ha na-atụ ụlọ wee bịa mee investmenti ọkwa ụlọ na m nụrụ ụlọ ahụ ụlọ m nụrụ na ebe m nọ ọlụ na m nụrụ ụlọ ahụ na be nna m ọkwa ka ya adịla m ruo kịta nwanne na-enene ka m si ata afụfụ niile m na-ata na ejighọdụ m ibe nwa naira ego ka m biri ofu enyi m nwoke ka m gbakwuru si ya na ya chọrọ n'ime ego ọ na-asị m na ya nọ na achọrọ mụ ego ya chọkwara ego ya ji alata nwanne nlecha ife a na-ewute m ọkwa one good Samaritan dịka nnọọ Chineke osendịrị onye a ka ọ bịakwute m ma na ya ego this person name 8,000 amalụ m onye ọ bụ 8,000 naira ka m ji wee chọrọ ụzọ were banye moto 911 ka m bara na-abịa afịa 911 ka m bara wee lata nwanne na-enenu na akwa m ịbịa n'ụlọ nna m kịta ọ nwere ebe m na-alata n'ụlọ m ka nna m ka na-alata unu ọmakwa na ebe ọbụla mere mmepe n'obodo anyị abụ Naịjirịa bụ ndị Igbo mepere ya agaghị m echefu ụbọchị m gara Lagos n'afọ 1990 echetara m o nwere ebe a na-akpọ Ajangbadi o nwekwara ebe a na-akpọ Ịba na ọtụtụ ndị ọzọ n'oge mgbe ahụ ọ naanị ọhịa bụ ihe juru ebe ahụ niile mana ụbọchị taa ọ bụ gịnị ka m na-afụzi ebe ọbụla ị gara ebe ọbụla ị gara ụmụnne m unu ọmakwa na ọ bụ ndị Igbo juru ebe ahụ onye ofe mmanụ rụọ unu o chebe ndị Igbo ka ha bịa kwụọ ụgwọ n'ụlọ dị ọnụ n'obodo a ọkwa ndị Igbo butere ya na shọpụ dịkwa ọnụ n'obodo a nwanne m ọkwa ndị Igbo butere ya o ngwa gezie ntị ifugo ebe mmadụ nwere ana o nweghị ego ọ ga-eji arụ ụlọ ọgwa onye Igbo ka onye ya ego ka o wee rụọ shọpụ onye Igbo ga-eburukwa ego kwuru nnu bunye ọrụwa shọpụ rụcha onye Igbo ebidokwa ịkwụ ụgwọ nke na-akacha ewute m bụ na ọ ga-afụ na onye Igbo ibe chọrọ iwere otu ọnụ shọpụ
ọ gazie gwa onye ahụ nwee shọpụ ahụ si ya ka o tinyere ya ego. Ụmụnne m, ihe ọwa ọjọọ karịa ihe udene na njọ si karịa nkakwụ n'isi. Ebe onye ahụ chọrọ ịkwụ eneghị anya ọwụ 20,000 n'ihi na nwanne ya aganagwa onye nwezi shop, onye ahụ atụkwasị ya 50,000. Ndị Igbo marụ n'ihe. Echetara mgbe ndị Igbo hụrụ onwe ha n'anya, mgbe ndị Igbo gara ọgụ ha gba aka wee gaa agha, ndị ugwu wee ghọta na ndị Igbo shiri ike. Ofu ọbịa nke anyị ji rụọ ngwa agha Ogbunigwe bụ nke a na-akpọ Ojukwu bọket. Ihe ọ na-ada unu dum ọ mgbe ahụ ka Igbo hụrụ onwe ha n'anya. Ma taa ịhụnanya alaala, anyị achọzikwa agha ọzọ maka na agha dị njọ nwanne m. Anyị ekwesịkwa ịlụ agha ọzọ. Agha nke anyị kwesịrị ịlụ ugbu a bụ ka anyị ga-esi wee mara ihe. Agha uche mgbe a na-alụ ọgụ Biafra, anyị nwere ndị sabotua. Onye Igbo ga-eje n'azụ nara onye Hausa ego wee je gosi ndị Hausa ebe onye Igbo ibe ya zoro. Ndị Hausa ga-akpọpụta onye Igbo ahụ ebe o zoro wee were mma bepụ isi. Mgbe a lụkọtara ọgụ, Ogbunigwe Ojukwu wee gwu, ngwa agha ndị Biafra wee gwu. Ojukwu wee kpọọ nwanne ya ọ tụkwasịrị obi wee were ego wee bunye si ya gaa ala bekee gaa bute ngwa ọgụ. The enemy became our quartermasters. Yes, they were good at it because although the price is high, you have to sign with red pen, as we then nicknamed it. You have to sign with red pen because you have to lose life on both sides. No farm or nothing. You pick your man, you move. You die down, you pick your man, you move. So for us to actually survive and do well, we had to take from them by fighting hard to chase them out so that they leave their stores behind, because we had to capture some of these in order to use it, turn it against them. The war was actually the war between David and Goliath. The sheer number of the Nigerian soldiers with every equipment you can think of was daunting. Nobody realized the shattering effect on morale which the pounding of artillery and the pounding of mortar shells could. Mana nwanne ya ahụ tụkwasịrị obi buru ego ahụ gbalaga ruo taa ahụghị nwoke ahụ ọzọ. Ihe na-eme Igbo si Igbo n'aka. Adịghị n'otu na akpọmasị egbugo ndị Igbo. Anyị ekwesịghị iti akwa anyị niile n'ime ofu nkata maka onweghị onye ma echi. Ịga n'Aba ụzọ adịghị mma, ịga n'Enugu steeti otu aka ahụ, otu aka ọ dịkwa n'Ebonyi steeti ka ọzọ Anambra steeti. Iru Ọnịcha ruo Aba dọtị ebe niile na-asọzi oyi. Nwanne m, enwezi ebe mmadụ ga-asọnye ụkwụ. Ị gaa na Lagos steeti, gaa Abuja, gaa Kano, ebe ọkụ na-enwugasị n'elu, mana ị ka ha mara ihe. Mana taa anyị nọ n'okpuru ha. Igbo mara na ihe, asị m unu mara ihe. Nwanne m, ibe n'ala Igbo taa ọhịa juru ebe niile. Ebe a ga-arụ ihe dị mma ka Igbo wee mepee, ebe a ga-ebute obodo mee ka ọkụ dịrị n'elu ka ndị mmadụ gbada na-azụ ahịa, ndị Igbo hapụ ya. Leenụ na Ọnịcha ebe nwanne anyị nwoke Ojukwu bịara mepere ndị Igbo ndị na-ere moto pas na machine pas na ihe ọbụla wụ pas ka na-agba ele ya hapụ ya. Ebe ahụ taa emebisisiala, hapụ ya bịa na Lagos steeti emepechi Ladipo market, Alaba international market, trade fair, a na-elube ego ndị obodo anaghị aṅụ na-achị maka na ha ma na ọbịa nwụla. Akwa unu ma na anaghị echefu na a ga-ala ala echefu, were ire gị bụ eze gị ọnụ. Hell, ọnwụ gburu nna ya ukwu Ojukwu. Echetara m ụbọchị ọ bịara n'ahịa trade fair nke dị na Lagos steeti wee hụ ihe ndị Igbo na-arụ, o wee tie ele mgbe Igbo ga-amara ihe. Leenụ ihe ndị Igbo na-arụgasị na mba dị iche iche. A ga-arụ Subway house, alụọ ya ebe o buru ibu na-elube ego n'obodo ndị ọzọ, asị na plaza. Nwanne m, asị ịrụ daa n'ala Igbo gị na-eme. Ndị ofe mmanụ na ndị ugwu
mmadụ ole n'ime ha ka ịma nwere ụlọ na Aba, Owerri, Kọwa, Ọnịcha, Fashola na Dangote? O nwere onye n'ime ha nwere ụlọ n'ala Igbo? Mana ọ na-amasị ndị Igbo anyị ịrụ ụlọ na Sokoto, Zamfara, Kano, Lagos na Ibadan na ebe ndị ọzọ dị iche iche. Ndị Igbo akpụnụ ma agba ntị ma ọnụ gị, ụbọchị a ga-egburu isi ntị esore. Ndị Igbo na-atụkwa n'iluru si ahụ ekwughị na-egbu okenye, mana ekwuo anọghị na-egbu nwata. Ihe a ndị Igbo na-emepegasị obodo ndị ọzọ, ọ na-emekwa ndị achọ ime ndị Igbo ihe ha emechi obi, chi obi n'azụ wee mee ndị Igbo ihe. Ya mee m dị na-echeta Ladipo Market nke dị na Lagos steeti, ebe ndị Igbo were ego wee. Ọ na-eme onye ọchịchị obodo ọbụla na-achị obodo Lagos steeti ahụ bịa, ole ahịa ndị Igbo ahụ gbachie, ndị Igbo agbakọta ego, bute ego were bie onye ahụ ọgbape. Onye ọzọ bịakwa, o chetanye onye nke ọzọ mere, ego ahụ agụwakwa ya, olekwa ahịa mgbachie. Ndị Igbo ahụ ga-emekwanụ gịnị? Ha na-agbarịkwala ego niile a ga-eji wee zụọ ahịa, tụkọta were nnukwu ego bie onye ahụ ọgbape ahịa. Onye ọzọ abatakwa mekwa otu aka ahụ. Otu a ka onye ọzọ ga-abịakwa abịa ga-echetakwa were na-eme ya. Ndị Igbo eji m ohere a na-ekele ụmụnne anyị ndị gbatara ọsọ enyemaka n'ahịa Ladipo, ndị dịka gọvanọ of Imo steeti Owele Rochas Okorocha, onye ọma ya ekelela gị. Ana m ekelekwa gọvanọ nke Anambra steeti Peter Obi, yana capital oil o Ifeanyi Ụba. Asị m na ọ ga-adịrị unu mma otu unu si mere ụmụnne unu, ka Chineke si otu a mekwara unu. Mgbe ụmụ Igbo gbachọrọ ọsọ agha, echekwa m si na ugbu a ụmụ Igbo ga-amara ihe. O nwere ihe ọ na-abụ m chekata etu esi eme ndị Igbo, ọ na-ewute m n'obi, anya mmiri a na-agba m. Ị makwa na o nwere ụbọchị m gbara night na moto sitere na Lagos na ala Igbo, ka m na-erute na head bridge Ọnịcha. Ụmụnne m, gịnị ka m fụrụ? Ndị mmadụ eju ebe niile, mkpọtụ a na-eme n'isi ụtụtụ ahụ. Ka m na-ajụ gị na-eme, ị ma na a na-agwa m na ndị ahụ m fụrụ juru ebe niile ahụ ndị esi na Lagos wee budata bịa wụsa ha na head bridge n'etiti abalị. M were na-ajụ, ọ bụ gịnị ka ndị a mekwere? E were na-agwa m na onye isi Lagos steeti bụ gọvanọ ha si na onye ọbụla Lagos steeti adịghị mma ya na-aba, na ọ bụrụ na ijighị ego ị ga-eji agba moto laa, na go bịa were 5,000 tinyekwara otu akpa rice. Mana ọ bụrụ na ị na-ahụ ga-abịazikwa n'ọzọ. Ụmụ Igbo mgbalezienụ na ndị anyị na-ata bụ n'obi bụ ha bụzi ndị na-ata na-abụkpọsị anyị anya. Ọkwa unu ma na otu mkpụrụ azịza anaghị azụ unu, na ọ bụ na ma ijikọtara ya dịka ugwu, o wee zaa ukwu azịza wee zawa unu, ka anyị jikọta onwe anyị ọnụ dịka ukwu azịza. Mgbe m na-ebido okwu a, ka m si na ihe na-eme Igbo si Igbo n'aka. Agwa onye gba nkụ ahụhụ mgbere abịarị oriri. Leenụ ụmụnna ndị Igbo, oge ekeresimesi ndị mmadụ ga-ala obodo ha, a na-eme mgbakọ, a na-eme mmemme. Ndị Igbo anyị ele ụgbọala ha bulie ya elu, ebe a na-agba 1,500 a ga na-agba ya 6,000. Gịnị na-ebute nke a? Akwa n'ihi na ha hụ onwe ha n'anya. Mana ọ bụrụ ndị ugwu, oge nke ha na-eburu ụgbọala ha butuo. Ọtụtụ n'ime ha nwere ego akwụ ụgwọ ụgbọala, so onye ọbụla alọta ebe a hụrụ onwe ha n'anya. Ihe a mere ọtụtụ ndị Igbo anaghị ekwe alọta oge ekeresimesi. Ha cheta ego ole a ga-akwụ sọ n'ụgbọala, ha sị ka ha nọ were ego ahụ were zụrụ ụmụaka. Ndị Igbo agwa unu mana ọ na-eme nkịta bute ọkpụkpụ, ọ nọrọ n'ụkwụ ya taa ya. Igbo mana na ihe ọ bụ ya mere oge ndọrọndọrọ ọchịchị ndị Igbo ga-ewepụta mmadụ 10 ka ha dọọ ndọrọndọrọ ọchịchị, mana ndị ugwu ga-ewepụta ofu onye, ndị niile akwụrụ ya n'azụ. Ndị Igbo wee chefuo agbakọta ọnụ nyọma mere ọgba ọfụfụ. O gosiri na ihe a na-ekwu na Igbo enweghị eze na ọwa eziokwu. Echetara mgbe ọ bụ oge ndị Igbo ịbụ onye isi sineti na Naịjirịa, onye nke nọ ọ ga-anọdụ onye ibe ya agba ya mgbe okpuru bụkwa nwanne onye Igbo, ewepụ ya tikwa onye ọzọ bụ onye Igbo. Onye nke ahụ etikwara agba ya mgbe okpuru onye Igbo ọbịakwa butọọ ya n'azụ, ewepụ ya werekwa onye Igbo ahụ tinye ikwe ya.
emekwa onye ọzọkwa ka m juke n'unu ndị ugwu ole ka unu ma emere onye isi sineti ewepụ ya tie onye ọzọ ewepụ ya tie onye ọzọ ewepụ ya tie onye ọzọ Sinetọ Mark Ọwụdo onye ebe ma kemgbe o bidoro ọ ka nọkwara ugbu a enwe ndị ebe ha na-agba ya mgbe okporo ụmụ Igbo ọkwa na agadi nwaanyị danda ada na abụ ọgọ ihe o bu n'ụkpọ ọnụ abụ onye ugwu nwa onye ugwu ibe ya ọsọrịa asụsụ ebe ya onye ofe mmanụ hụ onye ofe mmanụ ibe ya ọsọrịa asụsụ ha mana onye Igbo hụ onye Igbo ibe ya n'obodo oyibo ọsụgharị ya oyibo ndị Igbo gị na-emedi anyị ịga n'ala oyibo ka ịzụ ahịa ọkwa ndị Igbo ahụ ga-egwukwa gị wayo n'ala onye ọzọ ọ dị mma mana kwanụ na nkịta na-ata ọkpụkpa nyanwere ya n'olu akwa unu masị onye dị kantafit gbara ọgụ ya nwaanyị anwụrụ emefube ego ya ọkwụ na ahụgo n'ihe m na-ekwu na o rere nkịta zụta enwe na ihe ntukwu ka nọkwa n'ụlọ ya ngwa ka m jụzie n'ajụjụ a ụmụaka one nwere ike ịsụ asụsụ Igbo sụta ya nke ọma na-etinyeghị asụsụ oyibo ụfọdụ ama ada asụ chaa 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 nne na nna anyị ọkwa unu mana ihe awa ọlụ dịrị unu anakwana m asị na asụsụ oyibo adịghị mma ma unu mana anaghị ahapụkwa n'isi aka n'ụwa wee gbawa ụrịọm oke ime omume ka ndị ọcha na-emezi anyị were nwayọọ nwayọọ na-achụ ka eje omenala Igbo na-amaghị na mbụ ọ na-awụ nwata fuo okenye ohuru a na kene ya mana ụbọchị taa gị na-emezi na nwatakịrị ga-afụ nna mụrụ ya amụ ọ kwụrụ ọtọ na-achọ ka nna ya kene ya mgbe ụfọdụ ọ na-ewepụta aka ka nna ya kweghị n'aka arụ ka njụde anụ gị ị ga-ebinwu ndụ ndị ọcha karịa ndị ọcha n'onwe ha na ị ga-asị nwata gụọ egwu Igbo ị maara nke ọma o bido kwesịrị aga oyibo I don't listen to local music ngwanụ na-afụgo n'ihe m na-ekwu kedu ka anyị ga-esi akwọ onye ukwu wara a ga-ebu ya n'isi ka a ga-apa ya n'ụkwụ ma o dokwere m anya n'oge agabeghị ma Igbo ka anyị jiri ụtụtụ chụwa ewu ojii mgbe chi na-ejibeghị ka ihe ahụ bere ụnyaahụ ghara ibekwa taa onye ọbụla pụta ka anyị dozie ala Igbo ị bụ kọndọktọ ị bụ draiva lọya sinetọ gọvanọ prezident nke ọbụla ịbụ nke ọbụla iji onye ọrụ aka ụmụ akwụkwọ bikonu pụtanụ n'igwe ka anyị dozie ala Igbo ọkwa n'obodo anyị ka ọ bụ mmadụ gbaka ute ya ebe ezigbo nke ọ ga-ehi n'ọkwa n'ụzọ dị mma agaghị ugboro abụọ ala Naịjirịa bụ obodo anyị ekwere m ekwe ma ala Igbo bụ ebe anyị siri pụta ekwetakwara m na one Naịjirịa mana nke anyị bụ nke anyị nke m bụ nke m mgbe ụmụ Igbo gbachọrọ ọsọ agha echekwa m si na ugbu a ụmụ Igbo ga-amara ihe mgbe Igbo gbachara ọsọ agha echekwa m si na ugbu a ndị Igbo ga-ama ihe mgbe ndị Igbo gbachara ọsọ agha ewuchi m echekwa m si na ugbu a ụmụ Igbo ga-ama ihe mgbe Igbo gbachara ọsọ agha echekwa m si na ugbu a ndị Igbo ga-ama ihe mgbe ndị Igbo gbachara ọsọ agha ewuchi m echekwa m si na ugbu a ụmụ Igbo ga-ama ihe